Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ụdị ihe ndị dị aṅaa na-akpasu anyị iwe? Mmadụ adịghị eji ekele n'ọrụ m. Mmadụ na-eletu anyị anya. Esoghị m na ihe m chere kwesịrị m iso na ya. Mmadụ anaghị ekwenyere m. Mmadụ anaghị emere m ihe m chọrọ. Mmadụ anaghị ajụ otu ọ dị m. Aga m eche n'ahịrị na-eche onye na-agasigeghị ike na-eche n'okporo ụzọ. Enwere onye ga-adọba ụgbọala ya ebe ị kwesịrị ịdọba ụgbọala. Anabataghị atụmatụ gị. Ndị na-ekwenyeghị otu anyị si kwenye ruo ekwe banyere Chineke anyị niile na-efe. Ime ọ bụrụ na anyị dị mma n'ozi a, anyị agaghị enwe okpukpere dị iche iche ruru 900. Ha niile ndị na-eche na ọ bụ naanị ha ziri ezi. Eche m na mgbidi ndị ahụ adashiwala, ma ana m ekpe ekpere na-ele anya na oge ndụ m na m ga-ahụ mgbe ha niile ga-adashicha. N'ihi na olee ụdị ike nke anyị gara ịbụ n'ụwa ọ bụrụ na anyị kpebie ịhụrịta onwe anyị n'anya ma kwụsị ị na-akọcha ndị mmadụ ndị na-adịghị eche echiche otu anyị si eche. Ma aga m agwa gị na ọ bụrụ na anyị ruo eluigwe, agaghị ahụ nzukọ nke Baptist, ma ọ bụ nzukọ ụka mmụọ nsọ, ma ọ bụ ndị Lutheran, ma ọ bụ ndị Katọlik, ma ọ bụ ndị Methodist. Anyị nwere ndụ ndị a niile n'ebe a ime ha na-aga n'ihu. Anụrụ m otu okwu n'ụbọchị ndị a nke m chere na ọ dị mma, ma ihe anyị kwesịrị ịchọ bụ ịdị n'otu n'etiti ndịrịta iche. N'ihi na ị hụrụ, anyị niile dị iche iche. Ị nweghị ike inwe ọlụlụ di na nwunye dị mma ma ọ bụrụ na ị naghị adị n'otu n'ebe ndịiche gị nọ. Ị ga-amụta otu esi ekwenye na-ekwenye na inwe ike na-anabata ndịiche dị na ndụ ndị ọzọ. Olee otu ụwa gara esi ajọ njọ ọ bụrụ na onye ọbụla dịcha nnọọ ka onye ọbụla n'ime anyị? Nke ahụ pụtara gị onwe gị kwa. Olee otu ụwa gara esi ajọ njọ ma ọ bụrụ na onye ọbụla dịcha ka gị? Anyị na-eche na ihe niile gara adịcha mma, ma n'ezie ọ gara adị. Onye ozi Pọl ahụ kpere ekpere, ihe a na-akpọ ekpere nke ndị ozi, na Kọlọsi na Efesọs na Filipai. Ma ọ na-amasị m ịmụ na-agụ ekpere ndị ahụ. Mgbe ụfọdụ ana m ekpe ha ekpegharị ha. Ndị mmadụ ndị gara ọgbakọ ndị ahụ, echere m na ha jupụtara n'ike. Ma otu n'ime ekpere ahụ nọ na Filipai 1:9 ruo 10. Ma ya sị, nke a ka m na-ekpe: ka ịhụnanya unu wee baa ụba, na-aga n'ihu n'ihu n'ọmụma niile na nchọpụta niile. Ma ọ na-asịle anya ebe ị na-ejula gị afọ, nwee mmasị karịa nke ahụ, nwekwuo ọmụma, nwee nchọpụta dị omimi. Gaa n'ihu na-eto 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 na-eto, ka anyị ghara iche na anyị agaruole, na anyị amụtala ihe niile anyị kwesịrị ịmụta. Ma ya sị, ana m ekpe ekpere ka ị nabata ihe ndị dị ezi mma, maka ị bụrụ onye eziokwu nke na-enweghị mmehie ruokwe n'ụbọchị Kraịst. Ọ bụ na ọ dịghị ụtọ na ọ tụbatara nke a? Ọ ga-adị mkpa. Pọl kwuru naanị ụfọdụ ihe n'ime ekpere ndị a. Ma ọ sị, otu ọ dị, anọ m na-ekpere unu ekpere ka unu na-adị ndụ na-emejọghị mmejọ ruo ụbọchị Kraịst ga-abịa. Udo na-adịrị ndị hụrụ iwu gị n'anya. Udo na-adịrị ndị hụrụ iwu gị n'anya. O nweghị ihe ga-emejọ ha ma ọ bụ ga-akwatu ha. O nweghị ihe ga-emejọ ha ma ọ bụ mee ha ka ha daa. Ugbu a, ịma mgbe ị nụchara ozi a, ị ga-eleghị anya ịma ama na-agbachi m nkịtị nke mma na ị gaghị eme ya. Ị ga-akpachapụ anya banyere mmejọ n'izu ndị na-abịa abịa, izu 2 ma ọ bụ 3.
ị ma na o nwere ihe ụfọdụ m chere ị kwesịrị itinye n'ekpere gị, ma ha dị mkpa nke ukwuu nke ị nwere ike ekpe ekpere banyere ha kwa ụbọchị, ma ọ bụ ị ga-ekwupụta ihe ụfọdụ banyere ha kwa ụbọchị, ma ọ bụ gị na onwe gị akparịta ụka banyere ha kwa ụbọchị. Ma otu n'ime ihe ndị na-amasị m ime bụ naanị inwe ike ịgwa Chineke mgbe m na-alaba n'akwa ndina n'abalị, Chineke, obi dị m ụtọ na m ga-ehi ụra n'abalị a ma o nweghị onye m na-ewere iwe. Amen. N'ịga n'ihu, ọ bụrụ na ị ga-abụ ezigbo onye oyiri Kraịst, ị ga-ewezuga ihe ị na-eche na otu ihe si emetụta gị, ma ị ga-ejisi ike ghara ị na-aga n'akwa ndina gị n'iwe n'abalị. Nke a gafere dị ka mbolombolo, ọkwa ya? Anyị na-echekarị ka onye nke ọzọ mezie ya. Enwere m ike ịgwa gị ihe nzuzo? Onye buru ụzọ mezie ya bụ onye kacha anọ n'ime mmụọ. Naanị gaa n'ihu ibu ụzọ mezie. Ọ dị mma ị na-ekwu n'ụtụtụ si, n'ụbọchị taa ahọrọla m ịghara ịbụ onye emejọrọ n'agbanyeghị ihe mere taa, ma ọ kachasị mgbe ị maara na ọ bụ ebe adịghị ike gị dị, ma ọ bụ na ị ga-anọ gburugburu onye ọbụla nke na-emejọkarị gị, ma ọ bụ ọ bụrụ na ị na-arụ ọrụ ebe ọ dị mfe mmadụ imejọ gị. Ndị ọjọọ, ndị na-adịghị eche maka mmadụ, emesoghị gị otu ekwesịrị isi emeso gị. Mee mkpebi, agaghị m aga ịrụ ọrụ taa bụrụ onye emejọrọ. Achọghị m ịma ihe ga-eme. Chineke mee m ka m dị ike gabiga ụbọchị taa na-eweghị iwe. O nwere ọtụtụ mmejọ dị iche iche: ịnabata mkpasu iwe, ịkpasu mmadụ iwe, na iwe iwe n'ihi eziokwu. Jizọs na-akpasu ndị mmadụ iwe oge niile n'ihi na ọ gwara ha eziokwu. Anyị nwere ike iwere Chineke iwe ma ọ bụ nsogbu akpasu anyị iwe. Nke a so n'ozi ndị m ga-ezi n'izu ụka. O nweghị ihe ọ bụla kacha njọ nwanna karịa iwere Chineke ntịntị iwe n'ihi na ihe mere gị otu i chere o kwesịrị isi mee ma ọ bụ n'ihi na ndụ gị na-eshitụrụ gị ike. Anyị nwere ike imejọ mmụọ nsọ nwanna. Nke a bụ ihe kwesịrị nnọọ isogbu anyị, ka anyị nwee ike ghara imejọ mmụọ nsọ. N'ezie, gị so olee otu esi emejọ mmụọ nsọ? Gịnị ka m ga-eme ime nke ahụ? Efesọs 4:29-31. Ọ bụghị ugbu a, ị ga-achọpụta ọsọ ọsọ. Ịma ihe na-akpasuchakarị ya iwe? Iwe, ịkpọ asị, esemokwu, ụdị nke ahụ anyị na-ekwu banyere ya. Mgbe ahụ ọ na-ekwukwa banyere okwu okwu na-abaghị na ihe, okwu rere ure, ụdị ihe niile dịka ihe ndị anyị na-ekwu nke na-ewuta ndị mmadụ. Ma anyị niile maara mgbe ụfọdụ ihe na-akpata mmejọ bụ ihe ndị ekwuru ekwu ma ọ bụ ihe ndị dị mma na-ekweghị ekwu. Amen. N'ahụ imejọ onwe gị, anyị ga-ekwu banyere nke ahụ. Otu o si kacha mma, akwụkwọ nsọ si na agaghị enwe mmejọ n'eluigwe. Enweghị. Ma otu, gịnị ka m na-ekwu? Anyị ga-emezicha ya tupu anyị eruo ebe ahụ. Ndị mmụọ ozi nghọrọ ga-ewepụ mmejọ niile. Ugbu a, nke a bụ ihe nke m na-akụzibeghị ọtụtụ oge ugbu a, ma echere m na nke a dị mkpa. Anyị lee anya na Matu 24, ọ bụ mpụta ihe nke oge ikpeazụ. Agha, ụzọ agha, ala ọma jijiji, ihe ụkọ na ebe niile dị iche iche na-aga n'ihu n'ihu n'ihu. Ma o nwere ihe ndị m chere anyị na-elekarị anya mgbe anyị na-ekwu banyere mpụta ihe nke oge ikpeazụ. Enwe ihe ụkọ, mmadụ asị, nke a bụ mpụta ihe nke oge ikpeazụ. Enwe ala ọma jijiji, ha sị, nke a bụ mpụta ihe nke oge ikpeazụ. Jizọs na-abịa ọsọ ọsọ. Ọ dị mma, mana e nwere mpụta ihe ọzọ buru ibu nke oge ikpeazụ nke anyị na-adịghị elekarị anya. Ma nụrụ ihe o kwuru n'amaokwu nke 10 na amaokwu 12. Mpụta ihe nke oge ikpeazụ: ma a ga-emejọ ọtụtụ ndị. Ya mere anyị ga-ewere a ga-emejọ ọtụtụ ndị. Enwekarịrị ndị emejọrọ emejọ n'ụwa taa karịa oge ọbụla ọzọ. Ma ahụtụbeghị m oge nke ndị mmadụ na-ewe ezigbo iwe ma dịkwa mkpali ma jupụta na nkwanye. N'ezie, ọ naghị ewechazi ihe siri ike itinye ndị mmadụ na nsogbu. Maka m gwa gị, mgbe ị nwekarịrị ndị pụrụ iche ndị na-aga n'ụzọ, mgbe ahụ ka ọ dị njọ karịa. Ma ọ bụ onweghị ihe ha nwere ugbu a.
ndị ekwentị ha kacha mkpa, ndị dịka kwenu m ezuru ike. N'ezie, ọ bụrụ na ekwentị gị ga-ezuru udo gị, ọ kara gị mma na iwepụrụ ya n'ụlọ gị. Ma a ga-emejọ ụfọdụ ndị wee mejọọ ha na ha ga-ewepụ ntụkwasị obi ma tụkege ndị ha kwesịrị ịtụkwasị obi ma sọpụrụ, ma ha ga-akpọburu ma dapụ naanị n'ihi mmejọ. Ị gaghị eto n'ime mmụọ mgbe ibu mmejọ n'obi gị. Ị gaghị aga n'ihu mgbe ibu mmejọ n'ime obi gị. O nweghị ihe na-agbanwe otuto nke nzukọ karịchaa mgbe e nwere esemokwu n'etiti ndị ndu. Ọ bụ ihe ogbugbu. Agaghị enwe ofufe jupụtara n'otute mmanụ ọ bụrụ na onye ndu nke ndị ọbụ abụ na onye na-edu n'abụ na-alụso ndị nzukọ ọgụ, ma ọ bụ ndị nzukọ abụọ ichesa ọrụ gị ahụ ekwesịrị m inweta ya mana enweta m ya, nke ọzọ na nke a na nke ọzọ. Mmadụ ole n'ime unu maara na nke a dị na nzukọ? Gee ntị, ana m echebu na nke a bụ ihe omume nke ụbọchị ụka. Amachaghị m nke ọma, o nweghị onye nọ na-agwa m ihe a m nọ na-agwa gị ebe a taa. Ma n'oge mbụ, tupu Chineke abịa n'etiti m, tụgharịa m ime, tụgharịa m azụ, tụdata m ala, tụlie m elu, tụgharịa m ebe niile, echere m. Anyị na-aga nzukọ ụbọchị ụka, anyị na-esoro ndị enyi anyị pụọ gị iri n'ehihie, naanị ịgba asịrị. Onye ozi nke a bụ ihe mere na onwe ihe na-eme na nzukọ. Ime onweghị onye ozi ọbụla nke ga-emenwu ka mmadụ niile nọ n'ụlọ nzukọ nwee obi ụtọ, mana ị ga-arụsi ọrụ ike iwezụga ihe ọjọọ n'ebe ndị ozi gị nọ. Ma ọ bụrụ na e nwere onye ịma nke na-ebute esemokwu n'etiti ndị nzukọ, ị ga-abara ha mba ma ọ bụ gwa ha okwu. Ma ịgwa gị eziokwu, ọ bụrụ na ha adịghị agbanwe, sị ha pụọ. N'ihi na ndị mmadụ na-arụsi ọrụ ike, ma ị na-akwụ ezigbo ụgwọ buru ibu ime ihe dị otu a, ikwe ka ndị mmadụ ndị obi na-agaghị adị mma n'agbanyeghị ihe ọbụla i mere ha gbalịa imebi ya. Amen. Ị kwesịrị ịrụ ọrụ iwepụ esemokwu n'ezinụlọ gị. Akwụkwọ nsọ si ebe e nwere ịdị n'otu, a na-enwe ngọzi na otute mmanụ. Ya mere a ga-emejọ ọtụtụ. Anyị bi n'oge siri ike, mgbe ike gwụchara ala ndị mmadụ, mgbe ha na-agbalị ime ọtụtụ ihe. Amaokwu nke 12 asị, ma ịhụnanya nke ọtụtụ mmadụ ga-ajụ oyi. Nke a na-ekwu banyere nzukọ Kraịst. N'ebe m nọ, nke a bụ akụkụ akwụkwọ nsọ na-ewute. Ma ịhụnanya nke ọtụtụ mmadụ ga-ajụ oyi n'ihi na obi ọjọọ na mmebi iwu na-arị elu n'obodo anyị. O nweghị ihe na-atọ ekwensu ụtọ ka ịjụ oyi nke na-arị elu n'ime obi anyị. Ya mere anyị anaghị elekọta onwe anyị. Anyị enweghị obi ebere n'ebe ibe anyị nọ. O nweghị ihe anyị na-eche karịa iji ọnụ anyị egbu mmadụ. Anyị anaghị egboro ibe anyị mkpa. Mana anyị na-aga nzukọ. Anyị niile nọ n'ije ozi. Ị nọ n'ije ozi mgbe ị na-aga n'ụlọ ọrụ gị. Ị nọ n'ije ozi mgbe ị na-aga ebe ị na-arụ ọrụ. Ma gee ntị, ndị mmadụ na-ele gị anya. Mana ọ dịkwaghị ka ha anaghị ama emejọ gị, kama ha na-eme ya ka ha hụ ihe ị ga-eme. Ana m ezi nke ọma. Lee, nke a bụ ihe a na-ekwu. Achọrọ m ka ị kpọrịa ndụ gị. Ka m gwa gị, ejupụtara m na nke ahụ. Nke a bụ ihe anyị jiri kpọọ ihe omume nke onyonyo anyị, ịkpọrị ndụ gị kwa ụbọchị. Echeghị m na o nwere ihe kacha njọ karịa Chineke ịnọrọ na-ele mmadụ anya, ya na-ala n'iyi mgbe o zitechara ala ọkpara ya ka ọ bịa kwụọ ụgwọ niile ọ kwụrụ ka anyị nwee ndụ dị mma. Ma naanị ihe anyị na-eme bụ ịla n'iyi, ịkpọ ndị ọzọ asị, na-ewe iwe. Lee, nke ahụ bụ ihe jọgburu onwe ya na njọ. Obe bụ ihe ọjọọ, mana anyị na-aga n'ihu na ihe ọjọọ ma ọ bụrụ na anyị anaghị eme inwe ndụ ahụ nke Jizọs nwụrụ ọnwụ inye anyị. Ihe Pọl kwuru masịrị m na Filipaị 3. Ọ sị, otu ihe m na-eme, otu ihe dị mkpa, ịhapụ ihe ndị gara aga ka ha gaa ma na-aga n'ihu
na ihe ndị nọ n'ihu. Ọtụtụ n'ime unu kwesịrị ikwe ka ụfọdụ ihe gaa n'abalị a. N'ezie, ị ga-ahapụ ha ebe a. Ejikwele ha ala ụlọ. Ị nụrụ ihe m na-ekwu? Jikwele ha ala gị na ha ịrụkọ ọrụ ọzọ. Edewekwala ha ọzọ. Kwee ka ha gaa. Nke a bụ ihe mgbaghara pụtara: ịhapụ ya, ikwe ka ọ gaa. Si na ya pụọ. Pụọ n'ụzọ ebe a na-atụfu mkpomkpo ma ị lawa. Ma pụta n'ụgbọala gị sị, ana m atụfu ihe ọjọọ ndị a na mkpomkpo ebe ọ kwesịrị ịdị. Ejighị m ha ala ụlọ ọzọ. Ọ na-ada ka ihe nzuzu, ma mgbe ụfọdụ ọ na-adịkwa mma ị na-emepụta ya n'ihe, na-asị, ana m atụfu ihe a, anaghị m edewe ya ọzọ, ana m atụfu ya. Hapụ ya, kwee ka ọ gaa. Hapụga ihe ndị gara aga. Ị gaghị aganwu n'ihu na ihe ndị nọ n'ihu ma ọ bụrụ na ị na-adọ ihe ndị gara aga. Amen. Bịa, Jizọs nwụrụ ọnwụ ka ị nwee ndụ. Onye ohi bịara igbu ma zuo ma laa n'iyi, ma abịara m ka ị wee nwee ma kpọrịa ndụ gị, ma nwee ya n'ozuzu oke ruo mgbe o juru ma na-awụfusị. Ma gere ihe ndị ọzọ Pọl kwuru. Achọrọ m ka ị nweta nke a. Ekpebiela m ijide nke ahụ nke Jizọs Kraịst nwụrụ ọnwụ iji wee jide m. Ọ sị, aga m ejide ihe ahụ Jizọs nwụrụ ọnwụ ka m wee nwee. Ana m aga iwere ya. Bịa, na enwere onye nọ n'abalị a ga-asị, ana m aga iwere ya. Ka anyị ghara ị na-emezi ndị otu Kraịst ike gwụrụ. Iwe na-ewe m, ana m enwe mwute. Ịma nke ahụ apụtaghị na ndị mmadụ anaghị emegheri. Ha na-eme ime otu ihe. Anyị nọ n'agha. Anyị bụ ndị agha na ndị agha nke Chineke. Enwere agha nke ime mmụọ nke na-aga gburugburu anyị n'ezie mgbe niile. Ma anyị kwesịrị ị na-adị ọhụụ icheta na ibu agha ya abụghị megide anụ arụ na ọbara, ma ọ bụ megide ịchị isi niile, n'ike niile, na obi ọjọọ niile dị n'ebe dị elu. Anyị ga-ele akụkụ akwụkwọ nsọ anya nke izu ụka nwere ike ịbụ. Pita baara Jizọs mba banyere ikwu na ya ga-aga n'elu obe ga-ata ahụhụ. Ma Jizọs atụgharịa n'ebe ọ nọ sị ya, gaa m n'azụ ekwensu. Ya ele Pita anya sị ya, gaa m n'azụ, mana anaghị m agwa gị ka imekwa nke a n'ụlọ. Ọ ka mma na m kwukwara nke ahụ ugbu a tupu unu ala ụlọ ugbu a. Ụmụ nwaanyị, unu alakwara n'ụlọ gaa sị di unu, gị ekwensu. Ma o nwere ihe m na-ekwu n'ebe a na ọ ma onye nọ na-akpali Pita ka ọ na-eme ihe ọ na-eme. Ya sị, ị bụ onye mmejọ na ihe mgbochi, ma ị na-agbalị ịkwụsị m ime uche Chineke. Gịnị ka ị na-ata onye ekwensu na-esite n'adịghị ike ya na-arụ ọrụ taa? Ma ị ga-akacha mma karịa ịtụfucha otu ụbọchị ma ọ bụ otu afọ na-ewere ha iwe iji ohere ahụ bara ekwensu mba ma kpere ha ekpere ka Chineke gbaa ha ume n'ebe ha na-adịghị ike. Cheta na anyị ga-ewere ihe ahụ nke Jizọs nwụrụ ọnwụ iji wee nweta anyị. A ga-emejọ ọtụtụ. Ịhụnanya nke ọtụtụ mmadụ ga-ajụkwa oyi. Nke a bụ ihe m chọrọ ka ị mara. Ịhụnanya bụ agha nke ime mmụọ. Mgbe ị na-aga njem n'ịhụnanya, mgbe ọbụla ị gbaghara mmadụ, ị meriela ekwensu n'agha. Mgbe ọbụla ị na-emere onye mejọrọ gị ihe ọma, mgbe ahụ ị meriela n'agha gị na ekwensu. Amen. Oge ọbụla ị nyere onyinye gị, ọ bụ agha nke ime mmụọ. Ọ dị mma, ụfọdụ n'ime unu ghọtara ya. Chineke achọghị ego gị. Ị kwesịrị inye, mụ onwe m kwesịkwara inye. Ma ana m eme ya na nzube. Ana m achọ ohere inye. Ana m eme ya na nzube.
Ihe Job kwuru masịrị m, ọ sị, n'ihi ya amaghị m na achọrọ m pụọ. Job pụrụ na-achọ ndị ogbenye ọ ga-enyere aka. O chereghị ha ka ha bịakwute ya, ma ya sị, ọ bụrụ na ejighị m aka m nyere mmadụ aka, ị nwere ike igbubipụ ya n'ahụ m. Ịma, e nwere akụkụ akwụkwọ nsọ ndị siri ike anyị kwesịrị ikwenye na ya. Anyị agaghị eme nke a ghara ịga ije n'ịhụnanya. Ekwensu agaghị ahụ anyị anya. E nwere ezigbo ndụ nke dịịrị anyị, tụtụ ihe ndị dị ịtụnanya nke Chineke chọrọ iji anyị mee. Ma ị gaghị ebu otute mmanụ Chineke na-ewere mmadụ iwe mgbe niile. Ị gaghị emeli ya. Enweghị m ike ibuli nga a na-eche ka ihe m na-ekwu nwe otute mmanụ. Ọ bụrụ na m na-ewere Devi iwe, aga m eme nke ahụ. Mmadụ ole n'ime unu ga-enwe mkpebi n'abalị a sị ị ga-atụfu ụfọdụ mmejọ ndị ahụ? Oge eruola mgbe ị ga-eji gbupụsịa mbọ ndị ahụ. Amen. Ịhụnanya a na-ekpuchi ma na-agbaghara mmejọ. Ị ma ihe mere? Anyị ga-amụta ibi ndụ na ihe m na-akpọ ọdịdị ọhụụ. Ga-esi ngwa na ọ naanị ịma ọ bụ ihe ziri ezi mmadụ iwe iwe ma mmadụ kpasuo ya iwe, mana o nwere ọdịdị ọhụụ. Ọdịdị gị adịghị ka ọdịdị nke onye a na-azọpụtabeghị, ma ọdịdị ọhụụ gị agaghị adị otu ọ dịbu na mbụ mgbe isi ebe a laa taa, n'ihi na ị matala ihe nke ị na-amabu mbụ. Ya mere ugbu a ị ga-etinye nke a na ihe ndị ahụ niile nke ị mabu. Pọl kwuru nke a na unu anọbeghị n'ime mmụọ. Unu anọbeghị n'ime mmụọ. Nke a bụ ndị na-aga nzukọ jupụtara na mmụọ. Ya sị unu adịghị n'ime mmụọ. Ya sị n'ihi na unu ka bụkwa ndị a na-arụ na-achị, unu ka bụkwa ndị ihe nkịtị na-akpali. Unu ka na-egbu ogbu, na-ekworo, esemokwu na nkewa n'etiti unu. Unu ọ bụghị ndị na-anọghị n'ime mmụọ, bụrụkwa ndị nọ n'anụ arụ, ebe unu na-eme onwe unu ka unu ọ bụ ndị nkịtị, maka na-eme ka ndị a na-agbanwe bee. Ọ bụrụ na mmadụ ọbụla nọ n'ime Kraịst, ọ bụ onye ekere ọhụrụ, onye e nyere ndụ ọhụụ, ma anyị nwere ike ọhụụ na ọdịdị ọhụụ. Ọ bụghị ihe ziri ezi onye otu Kraịst ịbụ onye na-anabata mmejọ. Ya mere ana m ekpe na nkụzi nke ị natara taa site n'okwu Chineke ga-akpali gị ịjụ mmejọ, kama nke ahụ na-eme udo site na nzube. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.